Maazị Ifeanyi Chachachacha ndị Igbo kwenu ya, ndị Igbo rienu ya, ndị Igbo nyadịla anyị niile na mma. O nwere ọmarịcha ihe anyị chọrọ ka anyị gosi unu n'ụbọchị nke taa. Anyị chọrọ ka anyị kọwapụtara unu ihe gbasara ihe nkiri nke agbara ọhụụ dị n'ime ahịa n'ụbọchị tata nke a kpọrọ gịnị Maazị Onye Ije. Ọ gịnị bụ ya bụ Maazị Onye Ije? Ọ bụ ịgagharịsị na mba ụwa dị iche iche wee hụsị etu ndị Igbo si wee nọdụ tụmadụ na mba ofesi. N'eziokwu eziokwu n'oge ọbụla ihe anyị na-ahụkarị na onyonyo dị iche iche bụ na onye Igbo eme nke a, onye Igbo eme nke ọzọ, mana ndị ọcha anaghị ewetu anya kọwakwana nke bụ eziokwu ihe anyị na-eme bụ ihe dị mma na-eweta aga n'iru n'obodo ha. Nke pụziri iche bụ na anyị wuchiri n'obodo China n'oge dịka oge a wee gaa chọpụtasịa ihe ndị Igbo na-eme, wee chọpụta n'eziokwu eziokwu na ihe gbasara aga n'iru dị n'azụmahịa n'obodo China na-ewezugakwa ụmụ Igbo na ọ gaghị adị ka ọ dị n'ụbọchị nke taa. Anyị gara wee chọpụta na e nwere ọtụtụ ụmụ Igbo nọtegoro aka n'obodo China, ndị nọgoro ihe dịka 25, ndị nọgoro ihe dịka 30 karịa, ma tinye ndị ọcha n'ọrụ kpọrọ ha nye ha ọrụ. Ọ dịghịkwanụ fecha mmadụ inye nwa bekee ọrụ na-akwụ ya ụgwọ ọnwa. Ndị nke a bụzi nnọọ ndị nke ọrụ ha bụ anọdụ n'obodo China izitere ha ego site n'ala anyị bụ Naijiria maọbụ na mba ụwa dị iche iche, azụ onye bụ ahịa dọrọ ego na kọntena tinye n'ụgbọ mmiri ọ lata obodo ọbụla ị chọrọ ka ọ laa. Anyị chọpụtakwara ihe gbasara alụmdi na nwunye ndị be anyị na ndị ọcha. Ọ na-aba anyị nọdụ n'ala anyị bụ Naijiria, anyị na-ahụta ya na ọ bụ ihe siri ike, mana ndị be anyị na-ewetu anya ọ dabara ha na ha na-eme ọ na-aga nke ọma. Anyị gakwara wee chọpụta ihe gbasara ọgbata uhie ha na-enwe na ha banye n'ihe gbasara anya bụ alụmdi na nwunye. Ịma na ọ dịkwa fecha onye ojii na onye ọcha ikwekọrịta baa na alụmdi na nwunye, ma asụsụ ma omenala ma ụka ekpemekpe dị iche iche. Anyị neresịrị ya bụ ihe wee chịkọta ya ọnụ wee tinye na ya bụ ihe nkiri nke anyị kpọrọ gịnị Maazị Onye Ije. Nke kasị nke bụ na ndị Igbo bụzi nnọọ ndị ga-abụ ebe ọbụla ha batara ha na-eburukwa omenala buru ya wee wuchie na ya bụ ebe wee na-asị na ndị Igbo na ọ ga-adịrị anyị na mma. Anyị gara ebe dị iche iche ndị Igbo anyị na-eme nzukọ, obodo dị iche iche na-akpọkọnata onwe ọnụ tụọ alụ gbasara agamniru, na-ahụrịta onwe ha na-ekwu maka adịmma ana Igbo ebe ha si wee bịa. Anyị gakwara ebe dị iche iche ebe ha na-enwe ụka ekpemekpe, ebe ọ ga-abịa ịnọdụ a na-enwe ofufe a na-enwe ya n'asụsụ Igbo megidezie ndị ọcha malite sụba Igbo. Anyị gakwara n'akụkụ nke ọzọ, o nwere nwaanyị onye China anyị gara na nke ike wee gwụ. Ya bụ nwaanyị onye China na-asụ asụsụ Igbo wee baa onwe ya aha sị na aha ya bụ Ada, na-ere ọtụtụ ihe dị iche iche ya na ndị be anyị na-asụkọrịta, ọ na-asụ asụsụ dịka nwa afọ Igbo. Anyị gakwara na nke nwa ada onye China ọzọ na-esiara anya wee sị na aha ya bụ Ojiugo. N'eziokwu eziokwu ihe ị ga-amụta na ya bụ Maazị Onye Ije karịrị akarị. Nke kasị nke bụ na o nweziri onye nke ruru na nke aha ya bụ Peter. Ịbata na nke Peter isi ya nwanna kedu ọsị gị nwanne Udo, ijue kedu ihe ọ na-eme, ọsị gị na ọ na-esi ofe dị iche iche bụ ofe gịnị, ofe ụmụ Igbo. Kedu kwanụ ka ihe na-esi eji mara, ọsị na ya na-esi ofe nsala, ofe nke nwa, ofe ọgụ. N'eziokwu eziokwu ọ ga-amasị nke iwetuke n'anya wee kirie gịnị ya bụ Maazị Onye Ije, n'ihi na e nwere ọtụtụ ihe ị ga-amụta n'ime ya. Aha m bụ Maazị Ifeanyi Nwosu. Ana m asị na ọ ga-adịrị unu na mma, agbanyekwana ya bụ onyonyo. Ndewonu. Anyị bụ ndị mmeri, Anambra Warriors Football Club Ifeanyi.